N'alụkwanụ ndị ọma na-ege ntị, ekene m onye ukwu kene onye nta. Abịago m again ka m gwa unu ya ka ọ dị. Abịala m ka m pampa gị. Abịala m ka m gwa gị okwu ga-atọ gị ụtọ. Abịa m ka m gwa gị okwu ga-enu gị inu. So ngwacha gị then iweli ọ bụrụ na ịma ihe iweli ile gị wee gwuo eze gị ọnụ. Mkpụrụ ụbọchị ole ma ole gara aga eme m vidio gwa unu na Peter Obi elego Igbo presidency na-akọba akụkọ tibe wewe kọọ ihe niile unu kọ ju unu ọnụ na comment section. Enwere m ihe m ga-ajụ unu. Onye ọbụla nkọrị na-asị m na mamalife m na-akọ na that video, o nwere ese m chọrọ ịjụ gị. Nigeria ịnọ n'ime kịta, your PVC a na-alụ ọrụ? Ka m jụọ gị again, your voters card an akaụntụ na Nigeria election? Mụ na gị mana the answer is no. Ọ da akaụntụ. Now, ka m jụọ gị, na Nigeria ahụ ị nọ, ka ekeje win election or by ringing, ọ bụla by ringing and selection. Essential ịjụ gị na-abụ, ọ bụrụ na ọ n'iji wee kwu na Peter Obi na condition ndị UK nyere na ọgbalịa reject. First question ị ya ajụ onwe gị bụ, ka the condition UK nye Peter Obi ọgba reject? And the second question ị ya ajụ onwe gị bụ, ka the reason o ji wee gba anya reject and pụta continue ịzọ president? Ọ dị gị ka Peter Obi enwe ike win election na that Nigeria ịnọ n'ime, Nigeria ị na-afụ kịta, without the help of Britain? Ọ dị gị ka ọ dị possible? Ihe a another question chọrọ ịjụ gị. Na ese ọzọ chọrọ ịjụ gị bụ na ọ na Peter Obi enwere ike inwetenwu PDP ticket iji wee zee election, ka ihe nyezi gị guarantee na o nwere ike win election? Ordinary primary o win bụ primary a na-eme ihe ya o winlo, na ozi presidential election ka ọ ga-ewin. Another one chọrọ ịjụ gị bụ again bụ, ọ na Peter Obi shi gị na ọ chọrọ ikwu PDP delegate ụgwọ, na ka onye ga-enye ngari ngili election na presidential election, ebe ọ na-akwụnwuru ụgwọ ka o wee weta ordinary ticket for primaries, then ọ dị gị ka ọ ga-akwụnwu ụgwọ ka o wee nweta the president? Sorry. Ihe a ka ị ga-ajụ onwe gị. Na ka anyị bịazie n'ime okwu niile ahụ, achọrọ m ị na-ege this video iwere ụbụrụ gị wee na-ege. Ka anyị bịa n'ime okwu niile a na ofu esi ị ga-ajụ onwe gị na mbụ na ka anyị na-chee kee condition Britain nye Peter Obi apart from bube ndị Biafra and keep Nigeria one and ekwu n'okwu, onwe condition ọzọ ga-enye. Na kee condition enye Peter Obi na 2007 o ji wee gbuo ndị Mazop dump their body na Oji River. Ọ bụ dịka na Peter Obi achọrọ ịkwụfe ọbara n'ọfụ ndị be ha n'anya, ka the reason o ji wee gbuo thousands of Mazop, hundreds and thousands of Mazop members who are today's IPOB members. Some of them are today IPOB members. So ka the reason ka onye nyere ya condition o ji wee gbu ndị nke ahụ ogbu, and ka the motive o ji wee gbufa? Ma ọ bụ na aka adị ọcha chọrọ ịkwụfe ọbara. Ife abụọ ị ga-ajụ onwe gị. Nwanna, ife na-eme ndị Igbo bụ na ndị Igbo anara afụ the handwriting. Ha fụgodi the handwriting, ha de eme ife ha ga-eji wee change. Once Britain dị against any person ịbụ president na Nigeria, o nwere ife ịgbakọta ka ịbụrụ president. Now, unu na-achị condition, achọrọ m na comment section before ịkpọba onwe gị depụtelu m the condition niile a Britain nye Peter Obi and ihe Peter Obi sa o ji wee jụ. Enidi m all those things na comment section ka ịza amị, maọbụ imekwanụ vidio tag ya mụ na ya ka m bịa nụrụ na ntị, because weluo tata ndị Igbo amabeghị ihe politics. Enwere ofu onye Igbo ma politics. Anyị ka na-agba politics of sympathy, anyị ka na-agba politics of naive, novice politics. Peter Obi
ọ bụ ọnala ego pụta ọchị gị na ọbịa nala ego oke ị ga-ajụgodo onwe gị ese kedu ka ekunu ji elu dị side na nka m kpọghachi unu back na ndị niile zọtagolu president. Obasanjo wụ president of Nigeria ọchị for good 8 years. ị jụrụ onwe gị ka Obasanjo ji eligoto n'ọchịchị? Obasanjo ligoto n'ọchịchị bụ because of June 12 annulment of that Abiola. In compensation of the Yoruba people, ejiru maka no Obasanjo president. During the time, Tinubu na afutata is a freedom fighter. That time, o believe in one Nigeria. On na Yoruba need their own nation. And in the Yoruba need support one. That is why no one Yoruba able that time. Or only few, just maybe 0.1%. And all by mistake. Now, to compensate Yoruba people about OPC and all those things, henye onye Yoruba president. Onye Yoruba chicha, ndị North asị gị na ọ gatugo ha. Yar'Adua abịa. Yar'Adua abịa ka ihe ju eme Jonathan vice president under Yar'Adua. Maka na enwe ndị a na-akpọ militant na-agba egbe that time maka their mineral resources, ndị Niger Delta. In order to calm the Niger Delta down, enye ndị Niger Delta president, a vice president, by choosing Ebele Goodluck to calm them down. Then, unfortunately, Yar'Adua anwụọ, etinyezie Jonathan ọwụọ president. Ọchị tọpụ the 2 years. Ka e wee compensate ndị Niger Delta well, enyezie Jonathan president. Because of militant, enwe mkpamkpa ha na-agba, and the pandef represent ndị Niger Delta support kwụ chinchin. And ha nụọ dị ọgụ n'ụtịa president and vice president and many other things and allocation ha na-enweta today. Kee ka Buhari ji wee bịa into power. Buhari stand for Boko Haram. Ọ haidele ya. Ọ stand for Boko Haram. Ma everything ọ ga-eme nụọ ezigbo ọgụ ọnụ upon na Boko Haram bụ terrorist. Ọ haidele onwe, ọ mechechele everything. Gwa gị na kwuo onye ahụ ha na ọ bụ na ya rigolo ma ọ tasị ma nke everything ma baboon ndị na Nigeria will be soaked with blood. Ụjọ ka eji wee nye ewolu ọkwa ozugbo nye ndị ugwu. Na unu a na-ekwu maka Igbo president ka ifunu ji aba. Ka ifunu ji aba eye ebe onye pụta na-achị gị na enidiri Igbo president ọchị gị nọ ihe akanya ji aba. IPOB bụ terrorist. Ke ndị tagiri ya terrorist ndị Igbo. Maazị Nnamdi Kanu was extraordinary rendition kidnap ya ke ndị mastermind ya ndị Igbo. IPOB every day a na-agbagbu IPOB ke na-egbu ọkụkọ ke na-egbu akụ. A na-agbagbu IPOB members ka ya sị gị ịmakwa ka ya sị no chicken ke na-egbu. Ke ndị na mastermind all those things ndị Igbo. Mention one governor or one person on ya na-elu n'okwu mpụtagolu kwechiri sị gị na nya support IPOB. Ọ bụgodu na ọ support ha ọ jilu IPOB wee na-eje na that federal level ka o wee nweta ife ọ na-achọ. Ofu onye sọsọ onwelo ha ncha niile na-amacha riri. Kee ọlụ ndị ọhaneze ndị Igbo. Ọhaneze bụ a non-political organization. Ọha nwa ka ọ dịrị use their office, their position wee gwụla IPOB wee chọwa that Igbo president. Inweghị ije threaten ka ife ndị Igbo ji threaten ndị ọzọ. Onwelo nwanna Peter Obi ekpotela aja. Onweghọ anything ndị Igbo kpotela aja maka na iyi enwelili ife iji aba mba eye ebe ị na-azọ ya ị na-agwa ha na ọ bụ na enyere gị ife a iwelu nke iji ịnaba. Iwelu nke iji naba. Tata ọhaneze ndị Igbo anala ekwu ha dị na Igbo dụrụ IPOB. Igbo politicians ada ekwute okwu IPOB. Na mgbe ilelu nwanne gị n'ahịa kedu ọba ya ga-abịa trust gị ka ilekwu onye ma jụọ gị. Now ndị be anyị n'okwu Igbo presidency na-ekwu
ka m gwa unu nke bụ eziokwu, ndị Igbo enwere ife mekete ka ha chịta aja, maka na politiks a na-agba bụ ego uche ka ọrụ. Ndị Igbo amaghị ewu politiks. Ife Igbo na-agba bụ individual politiks. Isi na Peter Obi n'idi obele pati apụga n'odie, ọwụ na Peter Obi bara apụga, ọ na-ekwu ya na-ege ntị. Ma jugodo n'onwe unu ka ife gbata na Peter Obi abaghị apụga, gwa m ofu pati na ọ bụ ndị Igbo build. Ihe na-eme ndị Igbo pati achọ dene ewolu onye Igbo build. This Labour Party na ewolu Peter Obi kpokocha unu die dati pati nyigote olu mgbe ga-eji wee wepụta onye ga-achị. Ị ga-afụ na onye Igbo amakpụta aja die. Before then ewepụ ndị Igbo, then ndị nwekwa pati anọrọ die. Apụga abụ nke ndị Igbo. O nwere why na Peter Obi ebidolo die? Nna aka anyị na-agwa na onwe anyị nke bụ eziokwu, ọ bụla mgbe niile anyị na-apịtọrọ ya aka. Enwere ụfọdụ ga-achị ngwa ka anyị sọpọtụ anya anyị mana ọ maachị ka anyị enyene that is onwere n'ebe ọfụcha ebe ọ ga-eme o tinye 1 million oluzu onya o tinye wee dị ego already ifugo na Peter Obi ekpotela aja. No need of supporting the election. Ihe nidiri ime na abụ gwanụ Peter Obi nye akwụrụ ọtọ ka nwoke, then anyị achọwa Biafra. Ọ ife a ka m na-ege ntị ka unu kwuo. Ọ bụla ịpụtasị m let's give him the support. Inye Peter Obi support wasting of vote and wasting of support. Why ga-eji na-waste ihe mana na onwere isi? Bịa ka mmewe ga analysis politics na Nigeria mana your vote is zero. Ịtụọ vote zero, ịtụlọ zero. Na ịtụ vote na ịtụọ vote na Nigeria bụ ofu ihe. So the only before APC take PDP out, AC was the opposition party. From AC and where ACN Hana Majona Hamajiro once. Then before he will be a merge is the last one ha merge. When was here? APC. Then the men who know there, Tinubu with others, a Woputeze Buhari. Before then, he went to go APC and we go about 10 states hand a rule in Nigeria. And with their governors, a deliver. Election, you win the election. The state your party na chigodu governor ga support ogi. Obona the governor support ogi lose one at the state. Now one state governor na support Peter Obi. Even na Igbo onwelo state governor na support Peter Obi. Muna game na Igbo tata onwelo apart from Chukwuma Soludo nno apoga. Onwelo state na support Peter Obi ga check in because PDP, even alone na PDP, support another party or blanty party. He wopugi. Nyagi penalty dine. So, ke na try gunu. Ka rapo ni ime ife iye dia na majijiji. Ka support gon maka na onye Igbo. Nwanne obuli iye dia, obuli onye Igbo. Nya kwụrụ ọtọ ebe o kwesịrị ịkwụ ọtọ. Je check ndị niile chiri iye dia nchigo Nigeria. Kunu malo ka ha si wee bata. Peter Obi afụlọ ndị Igbo n'anya. Ihe na-eme kịta unu like ya ka ewoli unu because ndị be anyị dị form of once election unu onye ọbụla na-eme nka unu echete gbashi no youth. Let's give power to the youth. Where are the youth? Ke onwe youth if all those people? Is it not the same set of people? So must all of them get chegide until iligo n'enu oche before ikwu okwu maka ndị bụ ganye m video ebe Peter Obi kwugolo okwu maka ogbugbu na-egbu ndị be anyị n'ala Igbo. Ganye m ofu video ebe Peter Obi condemn Hope Uzodimma for the killings naga on n'Imo State. Nye m ofu video ebe Peter Obi kwuru okwu maka Ebonyi State maka killings naga na Ebonyi State. Inye m ofu video ebe Peter Obi kwuru okwu maka Anambra State ebe o si bịa maka the killings. Gosi m ofu video okwu ma or condemn or find the solution to end the killings n'ala Igbo. Buhari abu president ka ọ bụ governor mgbe ọ gwa Jonathan that attack on a Boko Haram is an attack on the northerners. Ọ bụ president ka ọ bụ governor. O nwere ife ọ bụ. He just but to show the characteristic of leadership. Nwanne leadership onye ọbụla ifu nwee leadership quality enidilo mgbe ọ ligolu before gosi gị. You fight for your people from the onset. Peter Obi anugolu ndị Igbo ọgwụ. Ka egwa
gwa m one thing bụ federal ebe Peter Obi nugolo ọgụ oke tata ka ọfụ anyị nwanne amụtara m ịpampa okwu ọmụa bụ MAP eziokwu bụ ndụ nke mbụ na mbụ n'ala Biafra. Ọna ngwa gị ka ọ dị the only thing na bụ Peter Obi meet ọhaneze ndị Igbo back ya Biafra maka na ihe ọ na-emebi west ego votu ga-ada akaụntụ onwebeghị ihe dị inokulodi na ezigbo pati una already na-eme analysis this is your turn which party ke party iji na apụta so Peter Obi ga-ewin Atiku na general election ka Peter Obi ga-ewin Tinubu or any person APC wepụta ka ijukwara onwe gị ese after the election ka ndị Igbo na-ekpotela aja what next for ndị Igbo ka ife ọzọ anyị ga-eche after the election what next for ndị Igbo ijugo onwe gị this question emechie the election ka ihe ọzọ what left for ndị Igbo oke mgbe akụnụ ga-eji nachiete ka anyị bịa chọwa Biafra maka na ịdago kịta igo ifukwa na ịdago ọfụma efu na ịdachakpola aja why not ibido kịta oke ị ga-echewe mgbe atụchara election then mgbe i disgrace tere onwe gị a ga-ajụ gị why ji wee ga tụọ the vote from beginning. Achịrọkọmanya na-aji campaign Peter Obi nya campaign continue campaign me mana malụ na ị na-waste time and energy i waste che imechi ọnụ iji nwa nọrọ anụ because ọsọ ofu ihe ga-esave mmadụ bụ Biafra ọ gụcha kọra m n'ọnụ ịlaik ka anyị mara ihe ama m ụmụ okoko iyi nalụga ego dewen na comment section ọgbasara m mana eziokwu a ka m ga-agwa unu jụọ na nwe ike ọ bụ na ordinary nwe ike asọpọtụ nwụlọ Peter Obi ka step all Peter Obi down ọ na-atambụwa step ụlọ Atiku down ka ezi ọ ji gwa gị ka Peter Obi ga-enweta vote from South ọ dị gị ka nwe ike nwere ike ikpu ihe dị earing Rivers State for in favor of Peter Obi ọ dịlọ possible onye a next step nwụlọ dị ga-abịa ring ya for ihe dị because ya anaghị m achị gị ka atụọ because ihe ị na-eme na Nigeria bụ election ringing ọ gụchakọrọ m n'ọnụ unu like unu mara ife unu like unu amana ife ọmụ a bụ MAP eziokwu bụ ndụ daalụ.